bịara n'ụwa nwụọ mmehie nọ na gị nwametụ lọta o lọta Jizọs bịara n'ụwa nwụọ mmehie nọ na gị gịnị ka ị na-eche i were ndụ gị nye ya ọ na-abụ obi taa bịa ka ị nara nzọpụta nwametụ lọta o lọta obodo mara anara mmadụ kọma nwametụ lọta o lọta taa bụ ụbọchị nzọpụta echi kpọrọ olileanya nwametụ lọta o lọta bụrụ gịnị ka ọ gabara gịnị chụwa n'ụmụrụ wela n'ihe nwametụ lọta o lọta bụrụ gịnị ka ọ gabara gị iwela n'ihe nwanne nwametụ lọta o lọta ole mgbe gị na-anọgide n'ime ajọ omume nwametụ lọta o lọta ọnọdụ gị oke na-akpọ omume amụmara nwametụ lọta o lọta somebody shout yes Lord yeah Jesus lekwa yeah Jesus lekwa
nwere olileanya ikpere Chineke abụghị ihe bụ nwanne m ọ dịghị ihe gbara aghara